mmadụ irobi mụba n'elu ụwa amaghị ihe ga-enye gị chukwu ya bụrụ n'oge zo na ihe ọma ị na-emere m wo echekata m ka m ghọta ma ọ dịghị onye dị ka gị n'elu ụwa afụghị m onye ga-emere m ihe ọma ị na-emere m chukwu ọla ebube ịdị mma dịrị mkpụrụ obi mụma chukwu ọma ịdị mma onye ọla ebube ịmara mma ịmara mma o ịmara mma o ịmama gị na-eso chukwu ọma eze m ịdị mma ịdịrị obi mụma ọkwa gị ji nkata kụrụ mmiri n'elu ụwa ka ihe na-eme ndị ji na-omekụrụ na odogo na-ame anụ kpọrọ ka ọ na-eche ọnụ alari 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 chukwala ebube a na-akpọ gị ọba tọsụwa n'ọfụ eluigwe ka ụmụ Izrel onye ọma m ji aba mba oke mmiri na-egbu ogbebe ọkwa gị mara mma n'ụtụtụ mama na-ehihie makwa mma n'abalị chukwala ebube m na bede mba eliri obi mụba onye ngosi onye na-agọzikwa mmadụ isi onye na-emere amara ka ị na-emere amara. Thank you Jesus.